Ije bịa ka anyị jee ahịa. Oh, Mama. Ọ gịnị? Mama, achọghị m ịga ahịa. Ije, chetakwara ihe m kụziri gị maka irube isi? Mama. Gee ntị nke ọma. Irube isi dị mkpa na ndụ nwatakịrị. Oh, Mama, ana m abịa. Ka m jee weta akpa m. Chukwu na-agọzi nwatakịrị ọbụla na-erube isi. Mama, biko gbaghara m, ọ gaghị eme ọzọ. O nwa m. Mama, gịnị ka anyị ga-azụta n'ahịa? Detuo ihe ndị a: ji, osikapa, akwa, anụ ewu, ụkwa na ncha. Oh, Mama. Bịa ka anyị gawa tupu mmiri ezowe. Ije, legodi anya, ahịa na-ekwo ekwo tata. Nnọọ, Aunty bịa. Wow, Mama, ihe niile juru ebe a. Biko, ego ole ka ji a bụ? Ọ bụ 2,000. Ewu, ọ dị oke ọnụ, wetuo aka. Ha, Aunty, were ya na 1,500. Ngwa, were ego. Mama, nara aka. Ego ole bụ akwụ iri na? 7,000. Mama, ka m gụọ ha. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Ọ dị mma, tinye ha n'akpa. Bịa zụta ncha ọhụrụ. Mama, anyị ga-eji ya saa akwa anyị. Were otu tinye n'ime akpa. Ije, ọkwa anyị zụtara ihe niile? Mama, ije ahịa dị nnọọ ụtọ. Ama m na ị ga-achọ ịga mgbe ọzọ. Mama. Some keywords and phrases from today's episode are ahia, which means market, zuta, which means buy, watakiri, which means child, which means yes, irubisi, which means obedience, ji, which means yam, osikapa, which means rice, aqua, which means egg, anuewu, which means goat meat, okwa, which means breadfruit, ncha, which means soap, egole, which means how much is it, anamabia, which means I am coming. Practice these keywords as you continue to learn Igbo with EJ the World Traveler. See you next time. Orugo no mume. Guess what time it is? Quiz time. Ajụjụ nke mbụ. Kedebe ha gara? Question 1. Where did they go? Ha gara ahịa. They went to the market. Ajụjụ nke abụọ. Kedu ndị gara ahịa? Who went to the market? EJ na mama ya gara ahịa. EJ and her mom went to the market. Ajụjụ nke atọ. Kedu ihe dị mkpa na ndụ nwatakịrị? What is important in the life of a child? Irube isi, obedience. Did you get all the questions right? Yes? No?
Watch the episode again to see what you may have missed, all in Igbo. Subscribe to the EJ the World Traveler YouTube channel today.